Ụtụtụ ọma nụ ndị be anyị afụtakwala ọfụma ana m ekele Chineke otu suwe ma wee teta n'udo were obi aṅụrị na-eso ihe ọbụla nke oge eji wee mebele anyị n'ụbọchị nke tata. Ana m asị ka osegburu nke bi n'igwe nụ akwa anyị nke anyị bere ya n'ụtụtụ nke tata ka e wee nweta ihe anyị chọrọ n'aka ya ise. Ọka bụkwa onu nwaada Nwangbonkwo Okoye ka unu na-anụ n'isi mbido onyonyo. Ana m asị unu ndewenu ndị be anyị. Unu mana ọ bụkwa nsọ mụnwa na-anọ n'ụtụtụ ọma nke tata nọ mụ na Maazị Chinemeze, mana o nwere ihe kpatara na ọ bịara tata. Mana ọ na-ezitara unu ozi ọma na-asị udo dịrị unu. Ihe anyị nwere ịkọwa na ya nụ tata bụ ihe gbasara yabasị nke ndị oyibo na-akpọ onions. Amana ndị be anyị ma ihe na-akọwa maka ya. Yabasị ka anyị na-ekwu maka ya n'ụbọchị nke tata. Yabasị, ọtụtụ ndị mmadụ na-eri yabasị aghọtaghị ihe ha na-eri na yabasị chaa dudu. I nwere ike si ka i were ya site ofe nri maọbụ ofe osikapa, ma i nwere ike si ka were ya wee gwọta ji, ma ọgwanụ were ya wee ya na akwụkwọ nri wụghata ya wee tinyekwa ya nwa tomato, mana ị maghị ihe ị na-eri. Yabasị ka a na-akọwata na o nwere ihe dị yabasị n'ime ọtụtụ mkpụrụ osisi maọbụ akwụkwọ nri ma nri ndị ọzọ anyị na-eri enweghị, nke ndị oyibo na-akpọ good sin. Unu ewekwara iwe maka na agbakwa n'asụsụ be anyị. Ewee si na ọtụtụ mkpụrụ osisi na ọtụtụ akwụkwọ nri ma ndị ọzọ anyị na-erigasị na ha enweghị ya, na yabasị bụ ihe nwere ya nụ. Ewee na-asị na ọ na-enye aka iji wee dozie mgbakọta isi mmadụ. Ndị ịmana o nwere ndị nsogbu bịagoro n'ụwa nke anụnwa, o nwere ndị ọba echiche megoro ha amachazi ihe nke ndị oyibo na-akpọ loss of memory. Ewee sị na ihe dị otu a dị n'ime yabasị a, na ọ na-eme iche mmadụ anachiatakwa azụ, nsogbu karịrị. Ewe na-asị biko ka a na-erita yabasị anya, na-ata yabasị a na-ata ya ata. Ọ bụ na ị na-ata ya ịma na ihe dị otu ama mme gị chaa dudu. Ọ bụgo nọọ na nka ọ ya ha eme gị ya na-elotakwa ihe ahụ sikwa ya ike. Ị na-elota ihe ka oge ka nọ n'okolo ị na-eti eti, ma oge ka bụ agbọghọ ị na-eti eti, oge ụfọdụ mmadụ ka na-anụ ọkụ. Ewe na-asị biko ka a na-ata yabasị, a na-ata ya atakwu, a na-ata ị na-atachite ya anya ma ọ na-erichite ya anya, ị ga-afụ na o nwere ihe ya eme ka uche gị na-apụ apụ. Ọ bụgo ndị uche ha pụbagoro apụba, ha tachitebakwa yabasị anya, a na-atachite ya anya, ị ga-afụ uche ha nachitabakwa azụ. Ọkwa ihe ndị bụ ndị ka anyị wee marụ, ndị nchọpụta nke ndị oyibo na-akpọ researchers bụ ihe hapụ gbasara yabasị a. O nwekwara nke ọzọ a na-akpọ, chelekwa na unu ewekwa n'iwe maka na oyibo nke a kakwara akpụ. Ọ sị na cuisine na yabasị nwere ya. Asị na nke a na-eme ka ihe zara aza, ka ọ ghara inwe ihe zara aza n'ahụ gị. Na ọ bụrụ nwere ihe ya eme ka ahụ gị zaa aza, maka na ị na-atachita yabasị anya ma ọ na-erichita yabasị anya, ihe ahụ anyị emekatazi wee mee gị na ihe dị ka ahụ ịza aza. Mkpụrụ ihe a bụ mkpụrụ ihe na-abụ asị na osike ike dị n'ime yabasị. Ọkwa na ka ịfụrụ anyị beta anyị begha n'ihe na-eri, anyị amụ ihe anyị na-eri. Yabasị amaka ndị be anyị nọ, biko nụ ka anyị kaba ahụ na-eri yabasị, na-ata ya ata. A na-ata ya ata, a sị na site n'ịta ya ata ka mkpụrụ ihe niile ga-aba anyị n'ime ọfụma. Ọzọ dịkwa ka ịbịa bụ na ịma na mmadụ kaba nka, o nwere ike ịfụcha anya ya azatụ ebe a nụnwa na mmadụ na-agbadata n'ahụ, anya ya azatụ. Ụfọdụ kwa asị na ihe dịka na mmadụ alahụla ọfụma. Ụfọdụ nwekwa ike ọ bụrụ na ọ bụ nka o nwere ndị ọya bịa efu anya ha ekonie n'ebe nụnwa. Ewe na-asị na yabasị, ị na-ata yabasị na-atachite ya anya, na-erichita yabasị anya, na-etinye n'ihe ị na-eri, na ọ ga-eme
ihe idotu ama mmege odo onye chọrọ ịka nka ka onwere chọrọ ka ihu ya mee mmebi onwe kwano ebacha ka ihu ya do sam do ka chi si wee kia onwe na-asị ọ bụrụ na ata yabasị ịma na nya bụ ihe a na-eme mmadụ na ọkaba nka ma ọ bụkwa nna mbe ọnụ kata okunie mmadụ n'anya satụ ya anya nke anaghị eme ihu ka ọ dị mma ịma na ọma mmegu cha dudu ihe abụ aka ọrụ yabasị na-alụ ọzọkwa bụ na yabasị ihe ọ na-alụ ehikakwanụ ama m nke mgbe ewe ka anyị na-akọgodu ka anyị na-akọ yabasị ka a na-akọwa ndị chọpụtara ihe yabasị na-ekwu sọkwọ nọ ndị okenye ka a na-ekwu maka ya mbụ nke a chọrọ ikwu kịta yabasị kasị ọbụla nwatakịrị na-ata yabasị na ọ ga-eme okpu dị ya n'afọ anwụsịa na yabasị na-egbu okpo ma o mekwanụ ọ bụgo na okpo adịghị nwata n'afọ ịma na ọma ndị ya ịta yabasị ị na-afọ efute igochara ya ibe etinye ka a na-akọwa ihe dị na ya nụ kịta ọzọkwa bụ na yabasị nwere ihe a na-akpọ vitamin C onye ọbụla ma ihe a na-akpọ vitamin C ọ bụgodo nwatakịrị ịmara ụmụazị ala ikebe ịlachi ya nụ onye m vitamin C o nwere ụfọdụ ya gbagbe ka iji ya vitamin C a sị na maka na vitamin C dị na yabasị na-eme ka ọkpụkpụ mmadụ sie ike yabasị nwekwara ụmụ minerals ndị ọzọkwa wee na-asịkwa na yabasị dị ndị okenye mma n'ahụ hinne n'ụlọ eme ka ọkpụkpụ ha sie ike gbatịsịa ha akwara ọdụ ndị okenye mma ọdụ ụmụazị mma ọdụ ndị na-etonite etonite mma ọdụ okorobịa mma ọdụ agbọghọbịa mma tachitebenu yabasị anya richitebenu yabasị ọfụma ka ahụ anyị wee sie ike bikonu anyị ga-eje ka anyị bata onye emetụkwana onyonyo nwa aka ka anyị jee ka anyị bata ka anyị wee kọtọfụ ihe dị na yabasị daalụnụ ndị be anyị From Uber taxi to Range Rover, oh, the boy you don't hammer, Piano sorum kele Jehovah, oh, me kwala yoso. My landlord is now no my tenant, you know be manpower, no. Yankee, China, UK, Malaysia, Jehovah, Bawomo, Garanya. From Uber taxi to Range Rover, oh, the boy you don't hammer. Piano sorum kele Jehovah, oh, me kwala yoso. daalụnụ ndị be anyị anachitakwana ọ ka bụkwado onu Nwada Nwangbonkwo Okoye na n'onu ya n'isi mbido onyonyo n'oge ụtụtụ ọma daalụnụ kunsi wee chebulu m wee na-echekwa ka unu nụkwa ka ọ ha n'ọnụ tata ịma na tupu anyị wee pụọ na ntị m ihe anyị na-ekwu maka ya bụ yabasị nke ndị oyibo na-akpọ onions maka ndị na-asụ bekee ọ ya bikwo yabasị ọ sị ka ịkwa nke bụ yabasị ọ ihe ndị be anyị na-akpọ ya yabasị ka a na-akpọ ya nne ya ọnya bụ yabasị o nwee ndị buru ibu o nwee ndị pere mpe ha ncha bụcha yabasị yabasị anyị fụrụ a na-akọtakwa n'ebe niile Chineke gọziri anyị nnọọ nke ọma a na-akọta ya n'ugwu Awụsa ọfụma ebe nke a na-akọta yabasị ọfụma a na-akọtakwa n'obodo anyị mana ndị akọtacha n'ugwu Awụsa ka a na-evutakarị na ndịda anyị ndị Igbo mana ka esi eri ihe dị mma mana ihe anyị ji wee sị ka anyị wepụta yabasị n'ụbọchị nke tata bụ ụfọdụ amaghị ihe ha na-eri ọ ka ejisi ike richitebe anya ma ndị anaghị erinu ka ha bido richitebe yabasị anya ọfụma a na-ata ya ata mmesịa mma ata ya unu afụrụ ọ naghị egbu na ndụ a na-ata ya ata ka atalata na aka alụkarị ọrụ ole dịka etu ndị nchọpụta anyị si wee kọwa
Yabasị asị na ihe ọ na-alụ karịrị akarị ọnwụbugo ndị ngụpụtara unu ihe ọ na-alụ. Yabasị efu na-ekpochasị anya, ọ na-ekpocha anya, onwe anya na-egbu mgbu maọbụ anya na-aza aza maọbụ ọ na-akọ ọkọ bekara yabasị. Ị nwere ike ịta ihe dịka nke ha otu a n'otu nta nke ha otu a ọ dị mma. Ọ bụ na nke anyị ekweghị tachanwu nke ha otu a dị mma, ịta ya o nwere ike abalị takwa ọzọ. Ọ na-ekpocha anya. Imekata nwa ihe a na-agwa gị, ị asị na Nwangbonkwo gwara gị ibe nke ha otu a ịta n'ụtụtụ, ịtakwa ya n'abalị tupu ịnakpu ụra, ị afụ ka anya gị ya adụ. Onye ọbụla nwara anwa wee mee ihe a ga-eji ọnụ ya gwa onye agbata obi ya sị ya mee ihe dị otu a. Na-abụ yabasị na-ekpochasị anya mgbe anya ụfụ, anya ka ọkọ, yabasị na-ekpochasị ya. Anya ga na-acha ọcha, ọ bụghị na-acha mmei, anya ga-adị ọcha. Nke a ịlụta m otu enyi m nwaanyị, otu a ka esi wee mụ ya bụ nwa o. Ọ bụrụ nwere ihe na ya amụpụtara ya, ịmago anya ya na-acha na uhie a na-asị ka ihe mere nwa n'anya. Dọkịta enenecha ọ sị na onwe ihe afụrụ na-eme ya bụ nwa n'anya, eju ụlọ ọgwụ anya mgbe nwatakịrị ka nọ ebe ọnwa 3, eju ụlọ ọgwụ anya sị ka nwa na onwe ha ya afụ n'anya ya, enenechakwa asị na onwe ihe afụ, mana anya nwa nna gwa gị na onu aka o si acha. Nwatakịrị ya afụ anya ojii n'anya ya, o wee duba mgbe nwa ha dị ahụ na-abụ ka mụnwa hapụrụ obodo ha nọ, maka na ọnwa enyi nwaanyị ka ọ bụ ndị be anyị ka ha bụkwa. O wee ruo mgbe ọdụ ahụ ite naanị nna chietara ebe ha bi, mgbe jee mfe ihe bụ nwatakịrị ọ na-achazi ọcha. Nwa jebazie nne ya kedu ihe meenụ, kedu ụlọ ọgwụ gwọrọ ya. Ọ sị na onwekwa ọgwụ ha tiri ya n'anya na onwe ụlọ ọgwụ gwọrọ ya, na ya bụ nwa maka na di ya na-agbaba ugwu Awụsa na-ebutara ha ụmụ ihe gasị ma yabasị a ma tomatos ụmụ na nni oriri. O wee sị na nwa anụnwa na sinsi ọdụ ahịa 3 oje ebe anwa owe yabasị na-ata na ha anapụtakara ya ịnapụ ya ọ na-ebe mmekọta papa ya sịsị hapụ ya tabanụ yabasị anyị egbukwu ya egbu. Na otu a ka nwaanyị si wetagide yabasị na witin ọnwa na-abụ si anya na-ekpocha ya na-asị na onwe ihe mere nwa anya na-ekpocha ya kpọrọ eju ụlọ ọgwụ si dọkịta ya na-enekwa nwa anya ka ọ ma na o nwere ihe na-eme ya n'anya na anya bido chabakwazi ọcha. Dọkịta nechasị na onwe ha na anya dozie na ihe dị ya n'anya na-afụsịsị na-asị ya kedu ọgwụ e nyere ya na sị ya na onwe ha ọ sị ya o nwere nri ọ na-enye ya iche na nwesị na onwekwa na ihe mmadụ na nwa anụmanụ na-ataba na abụ mecha oje chere yabasị na-ata. Si dọkịta wee sị ya na o nwere ike ọ bụrụ ya na-ekpochi ya na yabasị nwere ike ikpocha mmadụ anya. Otu a ka anya nwa anụmanụ na-agwa unu na ịfụ nkịta nwa anụmanụ anya na-acha gbaa bụrụ sọ mma. Nke a bụ nke nji anya m na-abụ wee fụ na ọ bụ na-akọrọ maka ọrụ atakwuo na yabasị, maka na mgbe m ji wee gụta ya na ihe a bụ ihe yabasị na-eme, o ruo n'ụka gara aga anya kọba maka na-egbu m mgbu, nje were yabasị taa n'ụtụtụ, o ruo n'abalị nnababa ụra takwa ya, mfụta anya anụ na-abụ ọfụta ọsụsụtacha ihe na-afụ m ụfụ kwụsị ịfụ m ụfụ. Atakwa m ya abalị 3 atara m yabasị amaka biko nụ. Nke ọzọkwa yabasị na-eme bụ ọ na-egbu nje niile dị n'ahụ mmadụ, nje dịcha n'ahụ mmadụ ọ na-egbu ya. Yabasị ị na-ata yabasị, ụmụ ọhịa na-efe efe nke ya bụ ezifu n'imi ikuku evuru maọbụ afụfụ ọsọ ikuku eburu onye efesa na ọbụna bụ onye na-atata yabasị ma na-erita yabasị ọfụma. A na-akọwakwa na yabasị dị ndị agadi nwaanyị mma, na ọ bụrụ na ị na-esiri agadi nwaanyị nne gị na-etinyere ya yabasị ọfụma maọbụ nyekwa ya ọ na-ata ata ka ọkpụkpụ ya wee na-esitụnwe ike maka na ọ kabago nka. Agadi nwaanyị ka ha na-ekwukarị si na-enye yabasị. Ọ bụkwara ọdụghị ụmụ nwoke mma mana ịma na ihe na-esi ụmụ nwaanyị na-ahụ apụta ehika
na obe o mechazie ha ado ike ya adụcha ha akaba nke otu nwa aga na-enyelu ha aka ka ha wee ka nke ọfụma otu a ka ọ dịkwa ụmụ nwoke ha kwesịrị na-erikwa yabasị na-erichakwa ya anya ewe na-asị na yabasị na-eme ịmana na-enwe ihe a na-akpa agba ikpere after ikpere mmadụ azachicha aza nke ma na-arị arị na-aga aga iji fe agadi nwaanyị ọ na-aga ma nne nwaanyị maọbụ nwaanyị do na okele ahụ ịfụ ya ọkpa ya figọ ma ọza aza ikpere azacha aza asị na yabasị ị na-atachite yabasị anya na oya eme ya bụ ọkpazara aza gbasaa na yabasị nwelu ike dụna anụ na-eme ịdị ihe dị otu a ewebe na nke ụmụ nwoke o ewe na-asị na yabasị na-eme spam nwoke na ihe nwoke ji amụ nwa mmiri nwoke ji amụ nwa ọ na-eme ya ohie nne ịmara nwere ndị nwere obele na oluho ono oyibo kwuru ọ ya elu tupu ọ tụbanwe nwaanyị ime ewe na-asị na yabasị ị na-atachite nwoke ahụ na-atachite yabasị ọfụma n'oge eme ya bụ ihe a rinite na nke a na-akpọ sperm count low sperm count na mmadụ inwe obele nke eluho oge iji wee tụba nwaanyị ime tachitebe yabasị na-ekwu ya ọ bụrụ na ọgalaka onwe ndị na-akọta ya akọta onekwana ka a na-ele tachitebi ya anya ịtachitebi ya anya o mee ihe iji bụrụ nwoke ọkwụrụ ọchị mekwuo nu mmiri ihe eji wee tụba nwaanyị ime ohie nne ruo ka a chọrọ ya karịa mekwuo nu agba ịmụpụta nwa bụ nwa bụrụ nwa oke nwa ọ bụrụ nwaanyị ọ bụrụ nnukwu nwaanyị ọ bụrụ nwoke ọ bụrụ nnukwu nwoke ihe a niile bụ ihe yabasị na-alụcha ewezikwa na yabasị na-akwụsị ntị mgbu ha mgbe m gụtakwara nke a ihe nke a tụkwa m n'anya o na a na-atachite yabasị anya ọ na-akwụsị ntị mgbu mana onwe ndị na-aya ma abụ ntị o ma ntị nọkọta na-akụ ha akụ ma na-eme ha wuu asị na a na-atachite yabasị kwa a na-atachite ya anya na ọ nwere ike ịkwụsị anụ nke ọzọ tụkwa m n'anya bụ na yabasị na eze mgbu o sokwa egbu m maka alachatafụ ọkụ ifuru ihe ụtọ mgbe ndụ na ụmụazị alachakwara m ọbọdụ si na ụmụazị ma mgbe m na-eto eto nke bụ na ndị nọrọ ana na-alahụ ụlọ oge anwa na nne m pụta otie aka ọnụ ọ ya awụfụtarịrị swit ihe ụtọ maọbụ nke a na-akpọ chingom maọbụ chọkọletị ọ ya awụfụtarịrị ya n'ọnụ m alachafụrụ m anya nke a mere m wee na-enwe eze mgbu ewee sị na yabasị na-ebenata ụfụ ya bụ eze mgbu ma gbuo ụmụ nje ahụ ihe anyụchara na eze na-eme ka ogbugbo onye ahụ mgbu ma na-enwe ogeri mana o nwere ndị na-enwe ogeri nke m sokwu wee nwee ewepụ na ya ọ dụghọ mma ewesị na yabasị na-egbu ya biko onye nwere eze mgbu tachitaba na yabasị ọ bụkwa ije ti ya na ndị tabia ịtachicha ya ino ya ihe a ka ị na-atị ya ọ ya na-egbu nje niile dị n'eze ahụ ndị nọ n'ime okukoro ebe eze ahụ oge ọ ya egbuchicha ha tachitaba yabasị anya yabasị amaka ihe ọ na-alụ ebuka ọzọkwa bụ na a sị na yabasị na-egbu ihe a na-akpọ infection n'ọnụ oyibo ihe dịka ihe mmadụ na ọya mmadụ nwetara n'ebe a na-anyụ nsị maọbụ ebe a na-anyụ mamịrị ịmana ahụ mmadụ wee oghe karịcha nke ụmụ nwaanyị maọbụkwa na ọya na-ejeta nwoke na nwaanyị ewesị na ọ bụrụ na mmadụ na-erichita yabasị anya na-atachite yabasị ọfụma na ọ ga na-egbu ụmụ nje ahụ ụmụ ihe ahụ gbagasịrị onye anwa n'ahụ na ọ ya egbuchichi ya ọzọ dịkwa ka ibi ya bụ na yabasị na-agwọ ụkwara nke a ọdụkasị ọ bụ na ịkwaba ụkwara maọbụ na ị nwere oyi na nke ndị oyibo na-akpọ cold ma ọ na ị nwere sore throat na apa akpịrị yabasị na-enye aka ikpochapụ ya a na-akọwakọ maka ọ bụ na onye na-atachite yabasị anya na ịha ya ọya shuga na ọya mamịrị
nke ndị oyibo na-akpọ diabetes. Ị na-atachita yabasị anya ya ha ya. Ọ bụrụ onwego ndị na-ayị ya, ịma na o kwesịrị na onye a ga na-atachita yabasị anya ka ọ ya ahụ ya na-agbanitekwa elu, kama ya ka ọ na-enye aka iji wee na-eme ya ọ na-ada ada. A na-akụwakwa na yabasị na-eme ka nwanyị onye na-afụ nsọ ya na onye ka na-akwụsị ịfụ nsọ ya maọbụ onye nsọ ya kwụsịgoro akwụsị, nke a na-akpọ menopause, na yabasị na-eme ka ahụ onye anwasị ike nọkọ anọkọ. Ịma na ihe si na nwaanyị fụta ma ịmụ nwa anụnwa ma ọbara na-agba nwaanyị kwa ọnwa enu ma ihe ọ bụ ihe Chineke kere anyị. So anyị ọ ya dị mma ka anyị na-erichitakwa ihe ya eme ka anyị fụọ afụọ na anyị kaba nka ka anyị wee nwee ike iji wee ka nka ọfụma, nwee ahụike. Iwu na-asị na yabasị so n'ihe na-eme ka sels dị anyị n'ahụ ghara ịnwụnụ maọbụ mee mmebi. Yabasị na ị na-atachita yabasị anya, ọ ga-eme immune system gị sie ike nke ọma, nke ya eme na onwe nje ọbụla ga na-abata chọrọ ịbata ma ọ batagolo abata nọ n'ime ahụ gị, ọ ga-ekpochafụ ya sara. Ọnụ ka efụlụ a na-ekwu yabasị nne anya ọdụ ka asị ọkwa ihe a na-ele n'ahịa, ọkwa nke anyị na-akọta na mgbụbọ, mana ihe ọ na-alụ karịrị akarị karịa ihe ego ya eji n'ụlọ ọgwụ jee tinye dọkịta ego. Yabasị nwa efụrụ ọ dị ike hinne. Mana tupu anyị agabakwa n'iru ka anyị jee zụtụ nwa ike wee na-achiatakwa, bikonu nọdụkwa na unu emetụkwa na onyonyo a aka nọdụkwa na anyị na-anachiata azụ ka anyị wekọtọfụ ka ọ haị n'ọnụ. Daalụnụ ndị be anyị. What I lazy but wait, that's my fantasy. Why you want chance? I do the money and the chief dance. Only you want and no chance. My car you had up and you want chance. Okay, I need to go. Manage to go. Hanabame go. Brother, make us here. Share you get money. Anyị anachiatakwana ndị be anyị, ọ ka bụkwa n'isi mbido onyonyo ka unu ka na-anụ onu nwaada Nwangbonkwo. Ana m asị daalụnụ etu nsi wee ka nwee ndidi ka na-eche ka anyị wee kwutọfụ ihe dị anyị n'ọnụ. Anyị ka nọ n'okwu yabasị n'oge ụtụtụ ọmanụ. Yabasị a unu fụrụ a sị na yabasị maka ndị nwere ọbara mgbali elu na ọ na-eme ọgbatuo. Yabasị onye ma na-erichite anya ma na-atị ya n'oge eme ọbara mgbali elu ọgbatuo. Ọtụtụ ndị mmadụ nwere ya bụ ọya maka na ihe dị n'obodo anyị karịrị akarị echiche. Ụfọdụ bụkwa bụ ọdụ n'ọbara ha, o nwere ndị osi n'ọbara ha, o nwere oge ọ ga-abụ ruwe ya bụ ọya ebido. Ọ bụ niile anya ọ bụ n'ọdụ n'ọbara unu, ọ bụ na nna gị na-ayị ya ma ọ na nne gị na-ayị ya ma ọ na nne nna gị yara ya ma ọ na nwanne nna gị na-ayị ya, kpachara anya gị tinye uchu na ya nụ. Ị ga-afụ o nwere ike ọ bụ na ọ ga-eme gị, ọ bụghị na iwu ka ọ bụ, mana ihe dị n'ọbara ịma na ọbara anaghị atụ asị. Kaba ahụ tachitebe yabasị anya, kaba arụ, ọ naghị enu inu.
ma atia unu afum oda eni inu ka ba ahụ tachitebe yabasị anya ka ya bụ ya mgbani ọbara mgbani elu ghara ime gị otu a ka ọ dụkwa ekwufugo m maka ndị na-aya ọya ọtọ berebere nke a na-akpọ ọya shuga taba ihe a onwe ndị ọdụ na agbụrụ nwee ndị ọ bụ ihe ha ritere onwe ha ndị na-eri ihe ọtọ berebere onwe ka irigide ya o nwere otu ọya bụ olue ya bịa ya bụ ọya shuga na-ekwu ya bido kịta atabakwa yabasị ọ bụrụ na ị naghị atabu ịtaba ọ bụrụ na ị naghị eri na nri biko ọ bụrụ na ị na-anụ nwaanyị gwa nwunye gị ya bụ ibere yabasị na nri ya welu yabasị si be nri ọfụma ọfụma biko o nwere ihe ejighị ya esi ekwufugo m na-eji ya esi ofe eji ya esi ji eji ya esi akịdị eji ya esi mgbọrọdị eji ya esi ụgụ o nweghị ihe itiri yabasị ya nụ ka ọ ghara ịdị mma ofe akwa ejikwu ya esi nke a na-akpọ stew ofe eji esi nke ndị oyibo eji eri ya osikapa yabasị na-adị ya onwe ndị isi belili iti ha yabasị ọ naghị atọ ụtọ o nwere ka ụtọ ya na-adụ onye ọbụla na-eri yabasị de ya ọ ya ma na yabasị adịghị ya echeta m mgbe anyị dụrụ ụmụazị nwanne nwoke nke ntọrọ ọ naghị eri yabasị iwere yabasị chaa ihe anya bụkwa ya afụna yabasị anwa otu aka o esi na-ewefu ya na-atụtụfu ya na-atụtụfu ya na-atụtụsị ya na-atụkwu a na-ayụ ya biko nya ribe mana kịta ọma na uru yabasị bara otona ọ na-eri yabasị isi kịta nne ebupụta olie ya ọ bụ na oli ha anya ya sọnsọ na o metụ ya n'ọnụ ọ gwaghị na yabasị adịghị ya kịta kwụsị ihe ya na-egwupụ na yabasị atụghọ nne ya ọma n'uru yabasị bara yabasị a na-akọwakwa na yabasị na-eme ka ahụ mmadụ gbasie ike ọbụọ nke kwuru na-agbasie ike nke ukwuu maka ihe dị ya n'ahụ mineral ma vitamin na ihe agha kpọrọ aha scientific na-enye a mkpọrọ biko achọ ọzọ m ekpe ọzọ maka na anyị enweghị afọ ahụ na Igbo ka eritabịa anya ka anyị wee nwee ike ị na-agbasi ike n'ihe niile ọ bụ ihe ọ bụ ime nwebere ike agwụ gị a na-akọwakwa na yabasị na-eme ka ụra tụọ mmadụ o nwere ndị anaghị alahụ ụra ọ bụrụ ihe dị ka okikechi ha ụfọdụ na-abụ okikechi ụfọdụ bụrụ ihe ha wetara onwe ha o nwere ka ọ bụrụ echiche maka na ụfọdụ nwere ihe na-echekarị ha n'ụwa o nwere ndị na-abụ ha na-eche echiche ha echezi na onweghị ihe ụwa abụ na ọ bụ ọsọ gị ka nsogbu dịrị wee na-akọwa na ịta yabasị na-eme ka mmadụ lahụ ụra ọfụma nwee ike ịtụgo ụra nke a mgbe nchọpụtara nke a n'aka ndị researchers ndị oyibo na-akpọ researchers ndị nchọpụta ihe atụrụ m n'anya na yabasị ịta yabasị ga-eme mmadụ ka ụra tụọ ya wee na-ekwukwa na ọ na-eme ka ọnọdụ mmadụ na nke a na-akpọ mood ọnọdụ mmadụ ka onye anwa na-enwetu aṅụrị yabasị si ya na-ata yabasị ma ọ na-erite yabasị ọfụma na onere ọnụ bụ mmadụ ọdụkwule onwe ha ka na-akọ ihe a na-asị ihe abụkọta eziokwu n'eziokwu ka ọ bụ maka na anyị jere chọpụta ya achọpụta n'aka ndị ka anyị wee malụ eziokwu ka ọ bụ a na-akọwakwa onwe ihe a na-akpọ depression n'ọnụ oyibo na mmadụ na-enwe ọnụkọta ịmago ụwa agwụ ike na onwe ihe a na-aka ya na-abịa ntị na ike a na-agwa ọ na-agbasa ọsụ wee sị na onye na-eri yabasị na-atachita yabasị anya na ọnọdụ ya agbanwe yabasị wee na-akọwakwa na yabasị na-enyelu ahụ aka akpụkpọ ahụ aka ịma na ihe onye riri ka o bu ihe iwepụta n'ime arụ gị ihe irikpuru n'ọnụ gị ga-egosikwa n'ahụ gị wee na-akọwa na yabasị na-edozi ahụ o si n'ime o gburu nje ọfụta n'elu ahụ o dozie akpụkpọ ahụ ndị oyibo ndị nchọpụta kwuru maka yabasị asị na enebe isi yabasị anya na mmadụ ahịa eri yabasị ụfọdụ ya na-asị gị na o nwere ka o si esi ya o si adọkwanụ njọ nọọ otu o si wee na-esi onye mana a sị na ichefu isi ya wee na-ata yabasị
na ndụ ya dogoro maka na ọ na-egbu nje ihe na-eme mmadụ ahụ ayabịa ọ ya egbuchasị ha ncha niile yọcha zachapụ. A na-akọwa na yabasị dịkwa mma n'isi na ntutu mmadụ, na onye na-erichata yabasị anya na-atachita yabasị ọfụma na ntutu ya ga-adụ mma na onwe ezigbo ntutu. Ọ ya bụ ine ntutu anya ntutu agụọ ga-agụọ ngwongwo ihe niile adịcha n'ime yabasị. A na-akọwakwa na ọ bụrụ na onye nwere igwu a na-ata ata, ama m na onwe ndị ka nwere ya nụ, maka mgbe ahụ erotara m na ndị ugwu ndị ụmụ nwanne anyị bi ugwu si n'ugwu na ọ bụ ọnụ ha bi ugwu, ha na-enwebi igwu ahụ oge ndị efu ha nke na-akọ ọkọ ya omere ya na ọpigbuo ọ na-atakasị ha. Wee na-akọwa na yabasị igwu bụ lice maka ndị o nwere ike ndị Igbo bagoro oyibo asị gị mbụkwa igwu lice nke na-akọba mmadụ n'isi. Ọ na-akọ gị na-akọ ya na-apịgbu ya epefụta epigbuo. Ọnya ka anyị na-akọ maka ihe a na yabasị, mmiri yabasị iwere ya wee saa isi saa n'isi sachacha ya, ọ ya egbuchicha ha, ọ ya egbu ya. Ọzọ dịkwa ka ibi ya bụ na onye ọbụla na-aya asthma nke ndị Igbo na-akpọ ụkwara ume ọkụ, ewesị na ọ na-enyelu ndị ahụ aka, ọ na-enye aka ịkwụsị ya bụ ọya. Ọ na-atachita onye ọ na-aya na-atachite ya anya na-erikwa ya ma na nri na-ata ya na ọ ga-enye aka. Ewesịkwa na ọ na-enyekwa aka ka onye ahụ ghara inwe ọnya na akpịrị na ọ na-enyere ndị ahụ aka, ndị na-aya ọya asthma maọbụ ụkwara ume ọkụ aka ọfụma. Wee na-akọwakwa na yabasị na-eme ka nwata gbasie ike. Nwata ọbụla ibidoro wee na-enye yabasị n'ụmụazị ọ ga-eme ọ gbasie ike, ọkpụkpụ ya agbasie ike, ahụ ya niile agbasie ike, maka na nwa anaghị ahụ na-agbasi ike. Ọ ya na-eme ụfọdụ ụmụazị ha egbu igbe mgbe ha kwesịrị igbe, ha anọdụ mgbe ha kwesịrị ịnọ ọdụ, ha agba ọsọ mgbe ha kwesịrị ịgba ọsọ. Ụmụazị ibe ha na-aga ha n'ihe niile, mana ọ bụrụ onye niile echite ya yabasị anya ọfụma na nri, ịma na ya bụ nwa ga-enwe ike gbasie ike, nwa ahụike nwa nwere ahụike ịfụ ya oge nye gị obi aṅụrị. Bikonu ndị nne ndị nna karịcha ndị nne, maka na anyị nwa na-esi nri enye ụmụazị. Ọ bụgodị na nwa gị na yabasị anaghị amasị ya, dịka nsi wee kọ maka nwanne nwoke nke ntọ mgbe o pere mpe etinye yabasị o jikwa ha n'anya fịa o wesisia ya. Ihe ya emezi bụ ịkwọbi ya akwọba maọbụ isuo ya esuo, isi uchecha ya kwọchicha ya, ihe ọ na-adị ka mmiri, isi uchekwa ha na-ekwecha ya adịzi otu a, itinye ya na nri na-esi, nwatakịrị ahụ aya afịa ọ ma rie ya bụ nri ka o wee bụ na ọ na-eri ya na-erichite ya anya ọfụma. Ndị nnukwu mmadụ ọ naghị aba n'anya ilinu, biko kaba na ahụ riben ya, maka na yabasị na-enyere okenye aka, na-enyere nwata aka, na-enyere onye ọbụla ndị kara nka, ndị nọ okenye abụ ọ na-enyechara ha aka. Yabasị a na-ekwukwa maka ya dị ike na ọya a na-akpọ kansa. Kansa bụ ọya ndị oyibo achọpụtara ihe eji agwọ ya. Ndị oyibo achọpụtara ihe eji agwọ kansa. O nwere ndị kansa ya bụ ebe ha ala, nwee ndị a na-ebe ọkpa, nwee ndị a na-ebe kansa, nwee ndị a na-ebe umeji kansa, onye ebere umeji ọkadụ ndụ. Kansa ajọka. Biko kedu ihe dị n'iri ihe a n'iri yabasị iji wee gbochi ọya kansa? Biko ụmụnne m nwaafọ Igbo kaba na ahụ ka a na-erichita yabasị anya, kama eji were ego na-agbagharị onye kansa na-ata afụfụ. Ife onye na-aya kansa afụgokwanụ nnụ, afụgo m onye yalụ kansa ọbọdụ otu ọ bụghị ịbụọ, ha ncha nwụchara anwụ. Ebere nke ọzọ ara mechabekwu ya, o mechara nwụọ. Ego niile nwanne ya nwoke spend
buliri n'isi ya bụ nwata nwaanyị mana o mecha nwụọ. O nwere onye anyị na ya mekọrọ mmekọ onyonyo na Jos akpọkwara anyị si na ya bụ nwa anwụ na nwatakịrị nwa agbọghọ anụbeghị di ọkwa kansa anwakwa. Kansa na-egbu mmadụ pịị. O jiri olibe ego ọ mịa onye ahụ ọ mịbe onye amechicha ya ori ego olibe dịcha ọmagbukwa onye ahụ. Anaghị emetali ọ bụghị ọya ndị nwere ego nwa anaghị emetali n'iji ego ndekwa sọnsọ yabasị ka a na-akọwa gị si na-atachite anya. Ọ bụrụ onye yabagoro ya yaba enwebughọ amabughọ maka yabasị. Ọ bụrụ onye yabagoro ya yaba biko kaba ahụ taba yabasị tachitebi anya gbaa mbọ fụ na ihe ọbụla nke ị na-eri na ihe ọbụla ị na-etinye gị yabasị ọfụma na ya ịmabere ya na-atị ya ọfụma. A na-akọwakwa na yabasị na-eme ka ihe dịka nwaanyị dị ime ọ na-erichite anya na ọ na-asacha nwa na-edozi nwa na nwa ha ya enwe ihe dịka ịmagwo ihe a na-akpọ ma jaundice amụpụta nwa asị na onwere jaundice na ihe a na-acha ụmụazị n'anya. Ọ na-egbu ọtụtụ ụmụazị na ọ bụrụ na achọpụtaghị ya n'oge. Ụfọdụ kwa nwere ike ọ bụrụ na achọpụta ya ọ bụrụ na ọbago ya n'ime ọfụma ọmagbuo onye bụ nwa maọbụ mee nye bụ nwa ịmago anya ọma na-afụ ụzọ ọfụma ọ dụghọ mma nwatakịrị bịara ụwa ka ndị ụmụ nwaanyị dị ime na-erichite yabasị ọfụma na-atị ya na-ata ka ọ na-egbochasị nwa ma mekwa nwa amụpụta nwa esie ike na ọ bụ ihe mụpụta nwa na-eme balabala. O nwekwana onye ọ na-amasị ịmụ nwa balabala ikunite ya ọyọpụ richitebe nwaanyị dị ime biko kaba ahụ richitebe yabasị ọfụma tabia na-atị ya na-erichi ofe onwere ihe o mere onwe nke ya asị gị na ọyịta onenu ma mebie nke mba kaba ahụ onekweghị taa ya. Ewe na-akọwakwa onwe ha na-akpọ blood clot na a na-akọwa na yabasị na-agbaze ọbara. Ịmụrụ nwere ndị na-enwe ọbara ọjọọ ọbịa ọkpụkọcha akpụkọ n'ahụ ọkpụkọcha akpụkọ ọkwa na ụmụ ihe a na-esokwa eme kansa nwanụ. Ọkpụkọcha akpụkọ n'ime ahụ ihe ha ama o nwere ike ije na-aṅụ ọgwụ ahụ mgbu ma ọ bụ na dọkịta ije kwuru sị o nwere ike na ya ama na-enye gị ọgwụ ahụ ị na-ekwu na ọ na-egbu ebe a na-ewe ọbịa ọkpụkọcha ọbara n'ime ahụ gị. Yabasị ka a sị na-agbazi ya ị na-ata yabasị na ọ ga-agbazisi ya ma o mee ka ọ ghara ọrị ịkpụkọchacha na ọ bụ na onye na-elivu yabasị o nwere ihe mere ka ọ kpụkọ ọnụ maka na ka ebe da ka ya na wee kpụkọba ọ bụ yabasị na-eri na-agbasasị ihe ọbụla na-egbusisi ihe ahụ achọghọ. A na-akọwakwa na yabasị na-eme ka ihe dịka onye imi sụkọrọ asụkọ ịmago o naghị ekwu eku ume na ihe dịka na ihe ụkwara mmelụ ịmara onwe ndị imi ha na-akpọchi onye ekwu ya ka ume ịta yabasị asọ gị jesi ese taa ya ata ibere ata ịtacha ya ọbọ mmadụ ya gwaghị na ihe ekuku ume ka ọ na-ịma nke ume. Ndị be anyị ọgwụcha akwụkwọ na ihe yabasị na-eme mana ka anyị jegoro ka anyị pụta ka anyị wekọtọpụkwa ihe ndị ọzọ na-emegasị. Daalụnụ. No. Nobody ugly. Nobody ugly. Okwego na bali mmadu baby. Okwano godi. Imani maluma. Mmadu baby, if you dey use filter for Instagram, Amaka, you find or you don't find no idea matcha. But for reality, I see you girl, you badam. Now we dey deceive you. Chine nyongwa imani
ịbịaziri tebe mmanụ tebe daalụ ndị be anyị anachitakwa n'azụ ana m ekene unu etu unu si ka wee chere anyị wee nachitakwa azụ udo dịrị unu maka na ama na nwere ihe ndị ọzọ unu kwesịrị ị na-eme unu ewe n'iwe ọkwanụ okwu ndụ ka anyị na-ekwu ebe a na-ekwu okwu ndụ ekwela ebe ahụ kacha mma maka na onye dị ndụ na-achụta ego onye dị ndụ na-egwu egwu onye dị ndụ na-amụ amụ onye dị ndụ na-enwe aṅụrị ana m asị unu daalụ na etu nsi wee cherekwa ndụ ka ngosi unu enwe na-akọwa na ọ bụrụ na ị na-ata ihe dịka yabasị ha otu a nke ha otu a n'otu ụbọchị o nwere ihe a na-akpọ cholesterol nke ahụ chọrọ ọbọ nke ahụ achọghị nọ na-eme ọ na-etinye 30% of cholesterol n'ime ahụ na ihe ahụ chọrọ abụba na ọ bụrụ na ịnata nke ha otu a ịmara onwe nke adịghị mma nwere abụba adịghị mma o na ahụ yabasị ị na-ata ya ọ na-ewesisi ndị anwa adịghị mma na ahụ ọ na-etinye nke dị mma na-ewepụ nke adịghị mma a na-akọwakwa that na o nwere mmanụ na abụba na-adụ mmadụ n'ahụ ụfọdụ na-ama ụfọdụ o nwere mmanụ na abụba na-akarị ebe n'ahụ ha nke a bụ etu esi wee bịa ụwa na ọ bụrụ onwe ihe ha rigoro wee rite ya o nwere ike ọ bụ n'aka nne ha o ka ọbara ahụ si maọbụ n'aka nna ha maka na asị na ọbara dị atụ asị na ewe na-asị na ọ bụrụ na ị na-atachita yabasị anya na yabasị ya ewusisi ya wee fụsịsịa ya kpamkpam mmanụ na abụba ahụ achọghị o wesịcha odobe nke ya adụ mma nke ya enete ahụ anya na ya bụ na yabasị na-ayọcha na-edozi na-egbu na-azipụ ezipụ ihe niile adị na ngwaọrụ yabasị a na-akọwakwa na yabasị na-eme ọya obi ka ọ gbadata ọya obi ọ na-enye aka iji wee na-asachapụ obi mara nwe ndị obi na-ebube mgbu nwee ndị na-aya ọya obi yabasị na-enye aka ọ bụrụ na atachita yabasị anya ma na-erichiteti ya anya yabasị ga-eme ka ya bụ ihe na-ebenata ya bụ ọya na-ebenata mgbamazienu ọ bụrụ na ị na-ha aya ọya obi ihe amazi na ọ bụrụ na ị na-erichita yabasị anya ma na-atachita na yabasị anya ịma na onwe ihe emekọta nke ọya obi ya anụ gị mba nụ o nwere ihe emekọta ọya obi ya gị o nwere ihe mkpọvuru afa scientific afia Quincy biko na-ewere ya maka na anyị enweghị n'obodo anyị no mana ndị ọcha na onwe ike onye nwa jezikwa unu ọgwụ akọwara ya na ihe a na-ekwu maka ya ọ bụ asị na iwere ya wee tinye ya na yabasị mmiri yabasị asị maka ndị na-ebu nnukwute ibu mana onwe ndị na-ebu nnukwu ibu mbini chaa kwụrụ ọtọ chaa nọrọ ọdụ chaa ha nọrọ ofu ebe dọọ ya bụ ihe bụ nnukwu ọya ịdị ndị a ha na-enwebe obi mgbu nke a na-akpọ heart attack wee na-asị na yabasị na-enyere aka ọ na-ata yabasị na oyi egbochi ya ha nwee inwe ya bụ heart attack maọbụ ọya obi nke na-egbu mmadụ yabasị na-enye aka iji wee gbochie ya maka oyi eficha ọbara ha yọchaa ya ma nyekwa ha ike maka na yabasị na-enye ike ọkụmekwuvo na yabasị na-afụ maka ọya obi otu a ka ọ dịkwa n'ime ndị a bụ nnukwu ibu maka ha na-enwekarị ya bụ ọya obi ndị nwekwa nnukwu ala onwe ndị ụmụ nwaanyị nwee nnukwute ala nwere nnọọ ala ha na-ayọkwa ụfọdụ n'ime ha obi na-aga na-egbukwa ha mgbu lekwa yabasị taba yabasị ka a na-ekwu okwu ya o nwekwara ihe ndị ọzọkwa ndị skuulu
na ndị ụlọ akwụkwọ a na-akpọ National Cornell University na nke a na-akpọ yellow yabasị na nke anaghị acha una nke na-acha ndị Igbo asị na odo agba ama asị na ya na-akpọ ya na yellow bụ ihe na-acha una otu akịta nji ha ye bairo nwa n'aka otu aka yellow si acha wee sị na ya bụ yabasị na ike dị ya n'ahụ karịrị akarị na ọ na-enye aka gbasara kansa nke a na-agwọkwa nke a na-enyekwa aka ikpochapụ ọya kansa ma na-emekwa na onye enwebeghị ya ka ọ ghara inwe ya mana asị na nke yellow nwa na kansa nke na-adụ n'umeji ya na nke a na-akpọ kolum asị na ọ na-eji na dọsa ya sesa ya sachapụ ya biko onye ọbụla kaba ahụ chọbakwa nke nwanụ ka onye ọbụla wee na-eri ka anyị ghara ịya onye bụ ọya kansa ihe eji ebikwa kansa okwu na-asị na m ekwukarị okwu kansa anụnwa kansa jọka ọdụ mgbe ị na-akpọ na ntị ịmụkwara ọdụkwa ọka obiri n'aja ọcha wee si ike maka na enwere na ọgwụ eji agwọ nke anwa ọ bụgo na anaghị agwọ nọ nke ya eme mmadụ ọdụ ndụ na-akpagharị mana nke kansa anụnwa unu afụ ngokwo na onye yara kansa na-ejide ntutu mmadụ kpụchasị zaa iche na akpụrụ mmadụ isi malam o jide ahụ mmadụ fekpọsịa ọbọzi ihe mmadụ na-eri ka onye nwa ya na-eri ọkwa ya ka ji onye ebel maka kansa n'ezienụ n'ọkwọnụ yabasị ka a na-ekwu okwu ya nwere ike igbochi gị ọya ahụ yabasị a na-eri ya ebe niile a na-akọta ya akọta ya egbochiri gị ọya ọ naghị eme inu ọ na-enugodo inu ọ naghị na-eme inu ọ na-enugo bụ onye nwa ya egbochi mmadụ ọya onye nwa atabanụnụ na ọya nwa abịa na ọ bụrụ ndị mgbekwere enwe ekwuvugo m ya ndị nwebugoro kansa enwe ha na-atachite anya na-ayọchi ha maka na ọ na-egbu ụmụ nje niile ahụ ihe na-eme mmadụ ya bụ kansa ọ na-egbusisi ha ọzọkwa dị ka ibia bụ na ụmụ ọya ndị agadi nwaanyị maka ndị nchọpụta na-ekwukwa okwu na-ekwukwa gbasara nwaanyị ha kwukarịkwa n'ebe ụmụ nwaanyị nọ asị ndị agadi nwaanyị ya na-abụ nọkọta ha enwecha na nkeji ebe a ọ na-afụ ha ebe nwa ọgbatịghị ọfụma ọkpa aka agbatịghị ọfụma nke nwa agbatịghị ọfụma enwe na-ekwu na ị na-enye ya bụ agadi nwaanyị yabasị ọ na-ata ị na-enye yabasị ọ na-ata na ọ ya ha enwe ụmụ ihe anwa nwegodo enwe ọ na-eme ya ọ na-adụ mma yabasị na anyị ebido n'oge wee taba yabasị na-eri yabasị ka anyị jiri enwe na ụmụ ọya anụnwa a na-akọwa na ọ bụrụ ihe dịka nwaanyị agadi nwaanyị maka na ihe kwuru ebe a agadi nwaanyị ọ bụ ihe dịka agadi nwaanyị ụkwụ chikofu edozicha ya si nyebia yabasị ka ọ na-ata na yabasị ya emi ya ọ na-agbatị yabasị esike ike n'ebe ọkpụkpụ mmadụ dị onye jide chọrọ isi ike onye ọbụla chọrọ ịgbasi ike ọ bụgodo onye na-aka nka onye ka na-eme ọ na-agwa gị na aka ka adụfụ ka aka dụ ọghọta eso yabasị dị mma onye ọbụla dịbe yabasị ụzọ esi eyi yabasị hiri nne mana kaba ahụ na-ata ya ata dịka nsi egwu unu ịma na na-ekwu onwe kasị na Nwangbonkwo ọ atakwa na yabasị nwanne ya a na-ata ya ata iwefucha azụ ya ịsa ya nee ya ibeka ya taa ọ nwara mmụ na-ata ya na-ata nke ha otu a kwa ụbọchị na ọ ya eme ka abụba dị n'ahụ fụsịsịa ma nye gị nke ezigbo ya 30%. Ọ kwụsị nsọ na-etara nke ha otu ahụ ọrụ adịghị ya ndị be anyị biko nụ ka anyị kaba ahụ n'ọkwọnụ mmụta ka anyị nọ na ya nụ ihe onye amaghị ọmalụ wee na-eme ọkwọnụ ndị ka anyị wee malụ gwara ihe dị otu a ka anyị kaba ahụ na-ata yabasị ọ bụ na ya na-atafụ ka anyị bido taba ọ bụ na ya ejighị esifu ndị ka anyị were ya na-esi biko nụ ka o wedoro anyị na mma biko nụ dododonu lụtakwanụ n'oge
ụtụtụ ọma ka anyị nọ ọkwa na onu nwaada Nwangbonkwo ka unu na-anụ n'ụtụtụ nke tata. Ana m asị unu ndị be anyị chetakwanụ na ebe a isi mbido onyonyo ka a na-eweta ihe dị iche iche ndị Igbo ebe ọbụla unu nọ wetebe na aka ọrụ unu. Ọ bụrụ ndị na-azụ ahịa weta na ihe unu na-azụ n'ahịa, ọ bụrụ ndị na-arụ ọrụ aka weta na ihe unu na-arụ n'ọrụ aka, ka anyị gosipụta ụwa ndị nkụzi ndị dọkịnta ndị ọbụla ịdị ọbụla bịanụ n'isi mbido onyonyo ka anyị kọwapụtara ụwa ihe unu na-eme ka unu wee nwee ọtụtụ ndị mmadụ ga na-abịa na-azụ ahịa o maọbụ na-ewetara unu ihe ọrụ aka unu a na-arụ n'Igbo bụkwanụ ozuru mba ọnụ ebe ọbụla Igbo na ya na-achụ afọ ha achụnata iwe na ga na snack ruo ụlọ ajụọ amara onye kpatara ya nụ. Mana ọ bụ na akụ erughị unu nwanne ịmana ịtọkwara atọ onye na-abịa ibilizie n'obodo onye ọzọ ịrụcha unu maọbụ na ịlụtakwụghọ ịnara obere ịchọba ebe ọsọ chụba ịchọba ebe ya aba ọdụ ka ọ dịcha ha mma n'afọ Igbo mba nọ anyị na-aba ịchụta anyị akpana anyị buru na unu ndị unu amadụ na anyị kpatara nyekwa ụmụnna nye ụmụada na-etughe afa na-agọrụghị ezigbo ọfọ anyị ejedebego n'isi njedebe nke tata. Ana m asị unu chetakwanụ ka unu na-enene oge ụtụtụ ọma na isi mbido onyonyo ọkwa mụ na Maazị Chinemeze nke abịaghị tata. Nweenụ ndidi unu ya afịa mgbe ọzọ. Anyị na-asị unu udo dịrị unu na-asịkwa ọ bụrụ na ị chọrọ ịmata onye mbụ ọfụma jee na Instagram, ihe a na-akpọ Instagram. Aha mụ na ya bụ AMINANDIM Aminandim ohe na zọ na ya nụ nwere ike ịchọkọwo na Facebook ka ọ dịnụ ndị be anyị. Ana m asị udo dịrị unu dịkwazịla anyị nwa na-asị nke onye yọrọ Chineke bụ ezigbo ihe ka o merie ya o mekwara ya nyekwara ụmụ nwanne ya aka. Daalụnụ ndị be anyị.